ebe n'afọ mbụ Ichie Jude Ifeanyi Chukwuemeka. Okay, this is the aha echiche m bụ Ichie Akụenwebe. Thank you. Abụ nwa afọ Igbo, asị m akpụ dịkwa na Agụata local government dị na Anambra State. Thank you. Ụlọ ọrụ m bụ Jujin Investment Overseas Limited. Ọmụnwa bụ onye isi ebe a. Ị na-agụ ọchị na mụ na ndị ugwu nọ na this building ifo. Jujin Investment comprise other companies nọkwa into it. Anyị nọ into bureau de change ebe a ịgbanwe ego, then anyị ego igwe. Anyị nọkwa into properties. Ya wee nwee anyị na-arụ na-elekwa ele ọkwa ịghọta. Anyị nọkwa into importation. Enwe ihe na-agha mmadụ nwere ike ịzụmata, anyị nwere ike ịzụmata. Anọkwa m into police contract. Enwe ka o siri dapụta, enwe ihe ọbụla na-eme eyi jee weta ihe ejilacha aka